when you went to see her, the first thing you get you download the video. Because na Facebook, will you shut them down. And don't will you delete this program and name her. Now listen. Uno gagwa who uzodinma. I am not into politics. And the job of every IPO be able to protect our people. And that is what I'm trying to do now. On local one near. Hope uzodinma icho ime politics. It's in the blood of innocent Biafrans when they play politics. It's not acceptable. Now listen. Onye ọwụna wo onye mbidi make sure na video anụnwa luli aka. Mbidi no n'Imo State. The next target Hope uzodinma bụ mbidi. Yesterday, o sendelu all these prisoners o kpopụtara o ji destroy Imo State. Ọ ha maka o ji wee melon no gọọmenti. O sendigo ha ga gbagbuo ndị amị na-abụ. Na mbidi. Etu ọ gbagburu ndị amị na ha gbagburu ndị amị na the next thing now na ndị Nigerian government ga-abịa ebido mụwa ụlọ ọkụ any young guy ejidere agbagbuo akpụrụ ndị aga etinye na prison. All these things ọ na-eme ha I know his game ọ na-play ha to shut everybody up so that 2023 election o nwere onye ka ọ bụrụ na men ya julu everywhere. In every villages, ihe na control there bụ all those fake guys from prison saloon na have on the ESM. Say na have umuchukwu or ihe all well position every village in Imo State. You know? So now, ihe ọ na-abịa na mgbidi na bụ otu onye ọwụ na ọsọ. Onye ra na ọsọ na ọkọnka. Men ya a control we. Ndị niile ji ego na mgbidi ha na ọsọ ga na ikwura either ana against them or release yellow the talks. So now uche unu dị ya. Ndị mgbidi ka nkọwalụ na ọfụma. O nwere ndị ọ na-eyuzu onye isi ndị agboro. Achọrọ m ịkpa afa gị. Onye isi ndị agboro gị nwa ka ọ na-eyuzu. Wepụ aka enwe n'ofe before wala aka mmadụ. Gaa lota ihe mmelụ kere ha na-akpọ PDP chairman. Late nke nwụrụ anwụ nna Amadi ọkwa nna Amadi bụ afọ ya nna Amadi etu aka Hope yuzucha ya dọmpụ ya n'ime sel yuzukwa ndị otu ya agadi adụgbu ohi ọnwụọ. So gị nwa na onwe gị bụ onye isi ndị agboro nọ na mgbidi Hope na-eyuzu gị malụ na one day na ị ga-etikwa anya m ndị mgbidi ga-anọ ntị. After all this area, ezi ala mgbidi ebe ọ ga-abịa destroy ya bụ Hope uzodinma. Ọkwụ udo mgbidi, ọkwụ ụdọ na mgbidi. Ụmụ ekwe na mgbidi uche unu dị ya, unu dị very vigilant na ha na-abịakwa. Ụmụ ekwe mgbidi, ụmụ ọma mgbidi. Ugbele dị na mgbidi unu na-ege ntị. Ugbele anụnwa dị na mgbidi bụ na be O'Brien wu ọga Hope. Onye nke anwa Hope gburu no Hope gburu ya. Conquer destroy ya Eluma family. Barrister Eluma diokpali ya bụ O'Brien. Who destroy ya the family. Conquers ya today. All the village ka ọ na-abịa. Any young guy enwetara dị ya unu saa anya mmiri uche unu dị ya no ihe na-eji ime very soon. Mmiri ozuru m all this area mmiri ozuru m ya na nwata ọma mmiri nwata ọma kekwa ebe ọzọ mmiri ọgbakụ ọkwunu fu afa villages ya mkpọrọ all this area mkpọrọ unu dị very vigilant. Ebe a niile mmiri nwata ọma ebe a ka ndị amị esi wee bata ebe aka ọ ga-esi wee kpolu ha wee batawa ka unu dị very vigilant. Mmiri ọgbakụ ebe ha ga-esi wee trupu ya esi wee batawa ebe nwa ikolobịa ejidere any young guy ejidere agụgba ya
to silence everybody so that the 2023 election ka ọ wụrụ ndị otu hope ga-conquer. Okwego APC nkwado oge deliver Imo State na o nwere ga-enye nsogbu, and this is what he's going to do. Oh yeah, ka ọ na-eme now. Every village is now. That is what he's doing. Ebe ọbụla ọ ihe ọ na-eme now. Obvious Ben store ndị otu ya, all those boys akpọpụtara from prison. Onye nụ ya ka alụ nwanne ya. Gwanụ Hope Uzodinma nye ejizi na the blood of innocent people. We na-eme politics in Imo State. The next thing ga-eme na mgbidi now. Onye abatalụ bi ya mụọ bi ya ọkụ. Suo ụlọ ọkụ gba ndị mmadụ gbagbuo onye ọbụla na-agba ọsọ. Bịa na Anambra steeti now ka ịfụlụ ka the way ndị si Imo steeti, ụmụnna anyị si Imo steeti si troop na Anambra steeti, Enugu steeti, etu aka ha si troop there na-erent ụlọ. So ka unu gwa Hope, ama m this kind of video under 10 minutes I ga short ya down immediately, na afia download wey immediately repost onye again, because na ha ga block me. I know that they are going to block me. Oh, Hope Uzodinma ha magburu ndị amị na-abụ yesterday. Ndị amị na-aba anwa egburu ka ọfụ ihe o ji aka wee bịa destroy ya. Any young guy afọrọ n'ogbugbu. Target here bụ the prominent men not there. Ka silent everybody. Ndị niile ji ego dị ọ ga-enwe unu. Unu na-anụzi onu Rochas Okorocha. Ị ka na-anụ onu onye na-anụzi onu n'Imo State. O ihe ọ chọrọ ime. And ndị ọ na-use kwa bụ indigenous people nọkwa na Imo State, indigenous nọkwa there. Some of them ndị nwe ala ka ọ na-use. Ebunye gị ego, ị ga destroy ụlọ nwanne gị, na-agba ụlọ ọkụ, na-emebisi ihe. Ka ihe ị ga-ege n'ụtọ all these things. And unu na-abịa unu na-abịa in the name of IPOB. Unu asasị na IPOB na o nwere ihe anyị unu enwere any business. Unu na ESN enwere any business. Unu chọọ unu zaba afa unu like unu zaba afa unu chọọ ịza. Ọsọ unu na-aza ụmụ ọma nke ọsọ unu na-aza. IPOB bụ IPOB, o nwere any name attached to it. ESN o nwere any name attached to it. ESN bịara ịlụ ọlụ ọma, ọ bịara destroy. So unu nchara wee na Hope Uzodinma ego wee na-destroy bụ unu. One day ị ga-etikwa anya m kọrọ m n'aka. Afa obodo a niile ebe niile a mkpọrọ ihe a uche unu dị ya. Ọkwụ ụdọ mgbidi, ụmụ ekwe mgbidi, kedu ezi ala mgbidi, ụmụ ọma mgbidi, ugbele mgbidi. Ugbele bụ the village of brain. Ebe anwa bụ number 1 target ya. Oyi ihe ọ ga-egbudi ya bụ kpasa. O nwere onye ga-ekuru mede. Kedu ihe a na-akpọ ya? Nwata ọma, mmiri nwata ọma uche unu dị ya. Ebe ha ga-esi bata. Onye abalụ na bi aṅụlụ amụọ ụlọ ọkụ. Information a keep on information. Eji na egwuri egwu. All the next target Hope. Cause silence everybody. There is no time again. Ha na run out of time. Ha na run out of time. The whole of Imo State ọ chọrọ ịkọnke ya. Ndewonu. Ọnụ kwalụ ya ka alụ ibie o. Ọnụ ya ka alụ ibie. Ihe a bụ the attack. All this kind of nonsense politics ha na-eme. Kedu ihe gbasalụ ụmụ ogbenye, gbasalụ politics unu na-eme? Hope unu chọọ ijeme politics unu. Jebe na ya dọrọ interested na ya. But ejide the life of innocent Biafrans where they make politics. Killing them for no reason. Ijide the prominent men no there. Ijide go the whole ndị echichi in other place. O brain uchile echichi. O nwelu men o brain uchile echichi. Before we gbuo ya. All those men bụ traditional rulers. Ijide go ha nchagbukpọ ndị gbara ọsọ agba n'ọsọ. Ijirizi aka ga point gharịa the new traditional rulers. Ndị gana ha ga-anọ wee na-ezu ohi na-eme mpụ. That is what you are doing. Na ihe na-abịazi na mgbidi na abụ ka the remaining one gbafuzie. Ka remaining one gbafuo ka iwe nwere obodo. Mana nwanne igbucha onye ọbụla Hope Uzodinma ọsọsọ gị ga-ebi. Ogburu nwanne ya were odogwu wele nwayọ. Ọ bụrụ etu aka ọsa fụrụ akwụ debere ọnụ o. Wele nwayọ ka ọ fela ọla alụzuolu gị na ndị Igbo nne. Aka anụ iji aga ihe abụrụ politics. Ihe abụ evil ka ị na-eme ya Hope Uzodinma. Ma onye ọbụla na-support Hope na this kind of omume mata na one day na ị ga-eti anya m ka ọ dịbakwala ife. Ndewonu.